Ndewo. Taa anyị amụ okwu ndị bidoro na b, second letter b. Anyị ga-amụ okwu ndị bidoro na b, starting with the letter b. Bịa. Bịa. Bata. Bata. Banye. Banye. Bọọlụ. Bọọlụ. Bute. Bute. Bido. Bido. Bie. Bie. Biri. Biri. Buru. Buru. Bara ya mba. Bara ya mba. Bia. Say bia. Come. Yeah, say bia first. Bia. Come, okay? Bia to the kitchen. Bia na kitchen. Bia in the kitchen. Bata. Bata. Bata n'ime ụlọ. Bata mama. Come in, good girl. Bata. Bata. I did not say that. Bata n'ime ụlọ. Bata mama. Bọọlụ. Ball. Nye m bọọlụ, good. Bute. Bute akpa. Find. Bute akpa mommy. Get. Get, yeah. Get it. I'll bring it. Bute, okay? Bido. Fetch. Bido. Bido. Riwe nri. Eat. Bido. Gịnị bụ bido? I don't know. Start. Say start. Like Bido. you start at the Start eating. starting line. And he asks, get set, go. And he ran Bido. on to What's the a bido? end. The finish line. What's a bido? Bido. Bie. Bia. No, bie. Come. No. Bie, not bia. Bie. Light. N'akwụkwọ nne. And shoe. N'akwụkwọ. Bie. Bia. Gịnị ka ọ wụ? Come. Gịnị wụ ha? Chop. Yeah, bie, chop. Biri. Say biri first. Say it. Biri. Biri. Knife. No. Okay, knife. Ejikwa knife ebi ihe mana ọ wụrụ ya. Say biri. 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 Means to live. Live somewhere. Okay. Buru. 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 That's buru. Buru akpa ga-adewe. Buru. Put it down. Buru. Laptop ga-adewe. Carry it. Yeah, carry. And Buru. put it down. Yeah, carry. Buru is carry. Okay? Daalụ. Na-agbanigo. Na-asụkwa Igbo.